Good morning, good afternoon, good evening, depending where you're watching me from. Ụmụ Igbo mma mmanụ. Ụmụ Igbo ekene m unu. Ụmụ Igbo agbara na mụrụ ka nsi kwado. Ajị m ohere a na-ekele ọkụ erigo onye mere ka nna anyị ukwu wee pụọ. Mazi Nnamdi Kanu ọhamadike ofu osisi na-eme ọfịs afụrụ kwaba okwu. Ekele dịrị Chukwu ọma onye mere nke ndị ọchịchị nọ na-ewejide Mazi Nnamdi Kanu. Nọ ndị ọchịchị agara Mazi Nnamdi Kanu. Agwara m na ife ọbụla na-asị na na-emere egwu ụwa ka Mazi Nnamdi Kanu wee pụta. Na mụ Igbo agbaranze ga-eso eme. Ịma maka ife Mazi Nnamdi Kanu bụ maka kemgbe eji Mazi Nnamdi Kanu so ka na-ebesa akwa ị na-amanye fana nna tazi arụ mana kịta mbe ebidozi dobe arụ ịma maka ife obi adị na mụ ewe m na-ekele ka m na-eme ife ata obi dị m mma iwe na-enwe gị ịma iso n'ife a na-ayị ị na-ekiri ife onyonyo ma nwanne iwe na-enwe gị ịma iso n'ife a na-ayị ị na-ekiri ife onyonyo iwe na-egwe nwanne anya mmiri ama akọ gị n'anya agbaranze ịma maka ịfọ ị na ụdị ya ịkweta na ọ na-eme anyị chaa hụrụ ọ bụrụ egwu ka a na-egwu nwanne ọ bụrụ egwu ka a na-egwu n'anya nke ndị ka a na-akọrị ala bụ Mazi Nnamdi Kanu ọ bụrụ ihe ebe na-eti na mkpuke mgbe ụwa young man nọ the special so unu aka amedetu in fact I dey comot cap for my head for you. onye ọbụla butue Congratulations once again. unu ada anọ Igbo land. Mazi Nnamdi Kanu bụ odogwu ka ọ bụ ya ka ji wee sị ka m bịa tata ka ndeta onwe m anya ka obi dị m mma ị na-aghọta tata bụ ise ife m dị ata ife mbosi obi dị gị mma ife ị chọrọ ime tata ezigbo obi dị m mma anyị niile na-abụitiri Jizọs na ndụ anyị ọ dị ezigbo na ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma ọ ga-adịrị ụmụ Biafra niile na mma otu akwa ọ dịkwa ụmụnna anyị niile nọ n'ime nga fa na-apụta kwa ụbọchị ọ bụrụ ife niile ka a na-ebute abịa egosi gị n'iru akwụkwọ agwago m gị butue onye na-anọrọ ebe e niri ozu bido chọrọ igbu ozu ọ na-ebido n'ụkwụ akwa ozu ị ga-abịa nso kedu ife a na-eme ka agbazie nwanne na-aghọta ikweta na ọ na-eme otu isi etu ya afa ọkwa Disemba afọ a na-etu Jizọs ka ị na-etukwa ikweta na ọ na-eme nwanne ọ na-eme bụ na ọ na-eme ọ bụla ile cheki anụ ya ọ na-eme bụ na ọ na-eme ọ bụla ile butue nwa ka esi ebutu nwa ka esi ebutu na ọ dị oke mkpa ị na-emekwa ọfụma nwa ka esi ebutu Mazi Nnamdi Kanu bụ mmụọ na-eti onwe ya takata agba efotu n'ọrụ ahụ na akpụzụ mberede ihe a butue nwanne ọ ga-abụ n'aha Jizọs tata bụ ụbọchị ọnwụ tata abụrụ ebe akpa ahịa akara aka na-eri nwa ngwụrọ ahịa akara aka ọ na-eri nwa ngwụrọ butue Mazi Nnamdi Kanu ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma n'ụtụtụ nya enwe ife m gwara gị sị gị ị chọrọ ibido ụbọchị gị wite obi aṅụrị edetụbeghị m ife dị otu a n'efere mba ụwa nya dis ịfụrụ ka o si wee ga mma egosi unu ka m si wee kwado tụọ obere ka unu wee gweta na ọ na-eme ọ bụrụ egwu ka a na-egwu ụmụ Igbo mma rapụgoro unu aga m eti egwu iru ọzọ ma emechaa ka unu kwetegoro na ọ na-eme tata bụ sọ aṅụrị ụmụ Igbo jee nwere ebe aṅụrị obi dị gị mma na anyị emerigo Mazi Nnamdi Kanu odogwu Mazi Nnamdi Kanu